a na-ebulukwa mmadụ elu ọkpụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'elu. Biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọmanye ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji wee na-awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na-anọ n'isi n'ụbọchị tata n'oge awa nke eziokwu. Isiokwu anyị ji wee bịa bụ consequence of not keeping covenant. Consequence of not keeping covenant, oath, agreement. Onye nwa bụ isiokwu anyị ji bịa. Mana maka ndị ọ bụ tata bizzi ha na-afụ m na social media ma ọ bụ n'eziokwu TV, ọ bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja n'ọdịnala restoration center, rụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, anyị agwara gị isiokwu anyị ji wee bịa. Consequence of not keeping covenant. Yes, onye ọ bụ isiokwu anyị ji bịa. Mana before anyị gaba n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee anyị n'obidogo. Ị ka nwekwara ike isonye n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Maka na distance abụrụ ịbarị a na aja anyị na-achụ na temple ma ọ bụ n'afọ anyị na-agba nọ ma ọrụ mmụọ ọbụla anyị na-arụ na temple. Maka na ike Chukwu zuru mba dum, ị nwere ike isonye n'ebe ọbụla ị nọ. Ihe dị mkpa bụ ọ bụla ị dị interested, ị forward ya 3 prayer requests. Men, make token donation to their account number. They shall teach them no WhatsApp. I want other details I need it for you in order to book you. Yes, Amruna, here in a way, I know you have 3 prayer requests. Even not a charge, and I go for the could be open singing Kenyan on one. A jagorim no temple no to a charge, and go for could be open singing in the swing line and come. But I na chikọta ya na-eje na mmiri je chụọrọ ndị mmiri aja mesaraka gbagotazie n'elu ana. Then chụọ aja to entities of powers nọ na temple je n'ebe nchụ aja gbuo eburu emesaraka. I can tell you n'ike dị na aja a na-achụ n'igwe maka na igwe bike. Anyị malitere ịchụ aja ihe karịrị 2 years now. O nwere ndị na-esonye na anyị na aja since anyị bidoro echi date. Yes, even 2024 nwere ọtụtụ ndị buguru throughout the year ka ha dị sure na ha skip even 1 month. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja ma ọ bụ na o nwere ajụjụ inwe na nkụzi a ị anụta, send them message na WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672.
37672 ma ọ gwanụ 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ọ nọmba ndị a ka eji nweta na WhatsApp. Ọ bụrụ na ị na-awọchị n'eziokwu TV, ị chọrọ isonyere anyị n'ihe ọbụla ma ọ bụ na ị nwere nkụzi ihe nụrụ taa, ị ga-anụkwa taa na ndị na-alụbu anụ n'eziokwu TV. Ị chọrọ ịwọchị ya ọzọ ma ọ bụ ishare ya mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. Ị ga-afịa fụkwazi uru 1000 lectures nkụzi anyị na-akụzi everyday, our daily teachings. Then ọ bụrụkwanụ na o nwere Nollywood movie ọbụla ịwọchị na channel ị chọrọ ịwọchị ọzọ, jee na my YouTube channel for movies Ugochi movies ịwọchịkwazị. Then ka anyị gabazie n'ihu na nkụzi anyị maka ya wee bịa. Ka ị na-anụ ya, ị na-esonyere anyị, na-emetụ aka na share button. Afọ m ndị niile na-esonyere anyị na live program anyị, metụ aka na share button. Ka ị na-eme nke a, ka Chukwu Ogbuefi gosiri ịma. So agbụgo nọmba asị na-eji onweta m. Ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji wee bịa. Nkụzi anyị nkwekọrịta. Yes, agreement na nkwekọrịta ọbụla ekwekọrịta. I wee chọọ ka anyị kọwalụ gị the consequence of not keeping those agreements. Yes, agreement ọbụla ekwekọrịta. Ọ bụrụ so na mmadụ ka agreement dey take on form. Achọrọ ka nkọwa ya, wepụta oge kọwa ya taa ka ndị mmadụ ghọta how things work. Ana m ekwu na-ekwusi ike na why so many people are running into challenges of life. They don't understand how things work, and malo na spiritual control the physical. Mana ọ bụrụ na ị nwere anya ime mmụọ ịfụ how things work in the spiritual, ị nwere ike iche na ọsụsọ etu ya esi afụ ya in the word of God's material ka o si wee dị. Ọ bụrụ eziokwu. Ihe m na-achọ ka nkọwalụ gị bụ na ihe ọbụla nwere physical, nwere spiritual angle, mana ọ nwere ike nwere idea. Mgbe anwa gị na mmadụ na-enwe nkwekọrịta, ụmụ mmụọ dị involved. Yes, ihe kpatara ụmụ mmụọ ji wee dị involved bụ na na-adị bụ nwere atụrụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịtọ. Onye bụ ọsọ ngọrọngọ? Amachi kọwarụ na some of our philosophical statements of our forefathers audio. Ọ bụrụ na ị ghọtara ya, ị aghọta how things work. Nke bụ eziokwu bụ na ijekwa na akwụkwọ ndị ụka ọbịa, ihe nji alaiki na-ekuzi anụmekwu the Bible bụ na mmesiri ihe ma wee malụ ya. O nwere ebe Jizọs na-agwa ndị otu ya si ya na ebe ọ bụla a na-ebu a na-etọ wee kwubie okwukọrịta na ofu ihe, ọ sị na ya nọ n'etiti. O nwere ihe ịghọta. Ihe m chọrọ ka ịghọta ebe a bụ na mgbe ọbụla adị mmadụ na-abụ kwekọrịta ihe, enwere unseen forces mere ha more than two. Ka mmakwara ga. O nwere onye a na-akpọ Shadrach, Meshach and Abednego. Mgbe a tụnyere ha n'ime ọkụ, ofu gaadị megido na-asị ọ na ọ bụrụ mmadụ ịtọ ka ya tụnyere na ya fụrụ more than three. O nwere ihe ịghọtara. Mgbe ọbụla mmadụ ebu a na-etọ kwekọrịtara, nọrụ unionism, nọrụ na ofu ọnụ okwu na ofu nkwekọrịta, mmụọ na-ebiere ha aka. Ọsọ ntịrị nchọ ka ịghọta ihe na-eme gbasara spiritual ị kwesịrị ịma. So mgbe ọbụla mmadụ na-abụ na ịtọ kwekọrịtara n'ihe wee si na-etu aka o esi wee dị, in the spiritual realm, that nkwekọrịta has been sealed. Onye abatara even the law in the physical. Enwe nkwekọrịta, a ga-asị ma o nwere onye akaebe na-eto ụwa si aja ọchị. Mana ana m achọ ịgwa gị na mmadụ na-abụ na ịtọ kwekọrịta n'ihe na mmụọ ebie gị aka, weda ma ị nweziri anya ịfụ ya ma ọ bụ na ịfụrọ. Ihe m na-achọ ịkọwara gị bụ consequence ihe na-eme na ọtụtụ ndị mmadụ na-abanye n'ihe nsogbu ngwụ na enwere nkwekọrịta. A chọrọ ibe ezitara ihe gbasara nkwekọrịta ihe ekwu maka ya bụ nkwekọrịta mmadụ kwekọrịtara ekwekọrịta wuti mmụọ. Nkwekọrịta ekwekọrịta wuti mmụọ ka a chọrọ ikwu maka ya. Ọ bụrụ na na-abịara n'ezinụlọ, nkwekọrịta ka a chọrọ ịkọwara the consequence. Ọtụtụ ndị nna nna anyị ha nwere nkwekọrịta dị iche iche ha kwekọrịtara wuti ụmụ mmụọ. Ọ bụrụ na mmadụ ebu a na-etọ kwekọrịtara, enwere ike iche na ọsụsọ etu ya esi afụ ya in the word of God's material ka o si wee dị. O nwere ihe ịghọta. Ihe m na-achọ ka ịghọta ebe a bụ na mgbe ọbụla
yes, ọ bụrụ taa ka o bidoro na mbụ nkwekọrịta and nkwekọrịta ọbụla ekwekọrịtala a na-ebu a na-eto nkwekọrịta once you deviate na ya enwere consequence. Ka mmagoro ga-atụ bido na Genesis Genesis gbadataba chapter 4 gbadataba, ị ga-afụ ebe ọ na-agwa gị maka ọ na-akọ akụkọ. Ihe ji ala ike na-ekwu otu Baịbụl ka iwelu ihe mmụta dị na ya bụ allegorical story. Akọrọ akụkọ gbasara Adam and Eve wee kwuo na o nwere nkwekọrịta ha na Chukwu Okike nkwekọrịta. Kedu nkwekọrịta dị ha nwa? Na ha tapụrụ osisi niile dị na garden a akpọrọ Garden of Eden. Now ha tapụrụ osisi niile dị na garden a, mana this particular one dị n'etiti ha atakwana ya. Ifuru agreement, ifuru nkwekọrịta, ifuru the consequence. Now mgbe ha taziri that particular deviate from that nkwekọrịta, the convenant agreement ya ekwekọrịta, kedu ihe so enu? Mpịawa azụ n'ọdịda. According to that Bible story, we say that mgbe ha deviate from that particular agreement, nkwekọrịta ekwekọrịta na instruction, emelo I drove her out of the Garden of Eden. However, say the consequence. Nwere ihe ghọtara. Mgbe ọbụla enwere nkwekọrịta and ofu onye, one of the parties of that agreement, where disobey, enwere consequence. Gị onye ọma na-ege m ntị, some of the consequences ị na-face na your family as of today, ị nwere ike ijego na ministries, ijego na prophets, ijego na pastors, ijego na dibias ndị agbọrọ ọrụ dị iche iche. Ha na-apọịntị aka na the root, si na root na-enwe foundational problem. Ihe na-achịkọwara gị, some of the problem a na-enwe foundational base bụ na the agreement, the nkwekọrịta eji wee tọọ ntọala ya bụ ugwu na-emebiga has been bastardized. Enwere mmụọ eji hibe ngwu, enwere mmụọ eji tọọ ntọala ngwu, and mmụọ ahụ eji tọọ ntọala ngwu most of the times na for good. Maka na ndị nna nna anyị ha chụrụ oke ọchịchọ, ha emere ka ha megide nwoke megide nwaanyị, ha jide ọjị ha na-aga ọbụla ọ ga-adịrị ya mma, dịrị ezinụlọ ya mma, na ha ga-enwe ọmụmụ nwoke nwe ọmụmụ nwaanyị. Ihe niile ọ gọrọ maka ọdịmma nke ezinụlọ ya, ọ gọrọ ka emegide nwoke ma ọ megide nwaanyị. Ihe nji wee like ndị nna nna anyị ha n'usoro ịga ọfọ, mgbe ihe bụ ịga ọfọ, ịma na ịga ọfọ dị iche na prayer. Yes, enwere slight difference. Slight difference bụ na onye na-aga ọfọ na-ebu ụzọ kwụọ onwe ya iyi, ọchị Chukwu Okike na ụmụ mmụọ na onwe ọgwụ onye ya ji nke ya, okwu ụzọ jụọ onwe ya okwu wee si na ọfọ anyị na-agụ taa na onwe onye ya ji nke ya gụcha okwu anyị agaghị n'arịa, mana onwe onye ya ejirọ nke ya, onye a jide nke ya, mmụọ bụ onye ahụ. Ọ na-ebu ụzọ kwụọ onwe ya iyi na onwe ọkwa onye ya ji nke ya, na onwe ọkwa onye ya gwọrọ ọgwụ, nwe ọkwa onye ya gbachiri. Mana onye ọbụla sị ka ọ gbachieri onye ahụ nwụrụ, onye abụ ihe dị iche na ịga ọfọ na ekpere. Maka na onye ọfọ na-ebu ụzọ kwụọ onwe ya ọfọ, kwụọ onwe ya iyi, ọkwatazi onwe ya wee kwubi okwu. Ọfọ eji ogwu anụ, ịghọtara ya? So ndị nna nna anyị nwere ọtụtụ egwugwuru n'aka kwụ ọtọ, onye biri ibi ebiri, live and let live. Mana along the line, dịka Chukwu Okike si wee tọọ ntọala n'ụwa n'ikpe nkwụmọtọ na eziokwu, mana along the line, onye iro okere ajọ mkpụrụ, mmadụ wee deviate from the original God's plan. Etu a ka ndị nna nna anyị ha ji wee nwee unique and wonderful plans for our various homes. Mana along the line, ekworo na anya ukwu batara. Etu ọnwa Chukwu Okike si wee tọọ ntọala n'ụwa maka ọdịmma mmadụ, mana along the line, ekworo na anya ukwu. According to Bible story, erekọdịrị na nwoke izizi bụ ụtọ nwa anya ukwu wee gbuo nwanne ya bụ Ken, gburu nwanne ya na-akpọ Ebel. Mana ọ bụrụ God's plan. God's plan bụ na ọ ga-adịrị mmadụ mma,
mana nke mmadụ ji wee bụrụ mmadụ nke ejije mmadụ freedom ebe Ken bivietere wee nwee anyaukwu wee gbuo nwanne ya ifu n'ebe igbu mmadụ si bido. Ịghọtara ya? Aka na-egbukwa mmadụ ruo taa n'uto ekworo na anyaukwu. Etu a ka ndị nna nna anyị ha si wee tọọ ntọala ezinụlọ dị iche iche n'ikpe nkwụmọtọ na eziokwu, mana along the line ekworo na anyaukwu bata. O nwere ike isi na nna nna nke gị nke ịtọ maọbụ na nke ịnọ maọbụ na nke ise abịazie oge ahụ ebido nwezie anyaukwu. Ịma anyaukwu enwere oge ahụ, anyaukwu enweziri oge ahụ bụ na-abịara nwee anyaukwu nna nna gị ha chọwazie ka ha mee odogwu ka ha mee ọkanga, ụfọdụ tizie aka n'ịgwọ ajọ ọgwụ ka e wee mee odogwu ka e wee mee ọkanga. Eso mmadụ mgbe mpere mpe, o nwere nwoke na-eme dibịa na ụmụnna anyị nwụrụ mgbe ahụ anyị jere. Mgbe anwa oke mmụọ na-agba, oke mmụọ bụ ihe na-agba mgbe ahụ. Oke mmụọ ndị a na-agba ịfụ na-enwere ike dibịa nke a gbachaa mmọnwụ nke ya. Mgbe ahụ ụfọdụ ndị dibịa na-eji enwe oke mmụọ ha ji wee na-eme ọkanga. Ụfọdụ na-ahụ ha tibezie mmọnwụ a ruo o nwere ike ọ gbachaa n'akwa asị na oke mmọnwụ na mmadụ ada-agba n'obodo ya na-agba n'akwa. O mechaa ya ọchị na o nwere ike tụdo ofu ukwu osisi aka were izie ọgwụ ya, osisi ahụ akpọnwụọ. Ịbịazie n'osisi ahụ within few days ifu na osisi kpọnwụrụ akpọnwụ. Mgbe ahụ eji ya ama aka, eji ya eme odogwu, eji ya egosi ka mmadụ si wee dịka. Ịghọtara ya? Ebe ahụ ebe ụfọdụ ndị dibịa na ndị odogwu na-egosi na ha karịsịa. Echefukwara n'oge a na-agwa na ụfọdụ na-eji izu ọgwụ jee too ebu eji eme odogwu. Ịghọtara ya? So n'ike o wee gosizie ka ndị nwụọ ka o si wee sike ike ka o jee daa ajọ ọgwụ. O jee daa ajọ ọgwụ ọ dara nwere ike ọ bụrụ na ya egburie mmadụ. O jee daa ajọ ọgwụ ọ dara nwere ike ọ bụrụ na so many things ga-adịrọ natural ga-adị involve. O nwere ike gbukwuo mmadụ n'ime, enwere ike nyeri ma mmadụ maka na ọ chọrọ ka ike ya bụrụ karịsịa. Dị afọ mgbe o mesiziere ihe na-etu ahụ, ọ gbachaa zelụ, o bichaa ndị a wee nwụrụ. Data ajọ ọgwụ ahụ o butelụ dịwagara onwe ya iche na ọdịnala. Ajọ ọgwụ abụrụ onye nwa bụ ọdịnala. Ajọ ọgwụ na ọdụ ka onye na-eje ụka jee bai kọt. Ụka dịrị onwe ya iche, ịba kọt ọba dịrị onwe ya iche. Ajọ ọgwụ ihe nwe onye ọdịnala bụ nwoke a nọ na vileji na-asọ nsọ ana. Ọ pụta ụtụtụ ọwa ọjị tụọrụ ndị ichie nkwụ, tụọrọ ana nkwụ, akpọọ ya n'eziokwu n'obodo, kwuo eziokwu nke ọma ba ibie. Ịghọtara ya? Onye nwa bụ onye ọdịnala, onye na-asọ nsọ ana. Mmadụ na ije gburu nwunye mmadụ bụ mmehie. Ịghọtara ya? Mmadụ na ije kpọrọ atụrụ mmadụ bụ nsọ ana. Onye bụ onye ọdịnala. So na onye nke ọzọ jezi na-agwọ ọgwụ na-eme odogwu na-eme ọkanga, nke a bụrụ onye nwa bụ ọdịnala. Ya bụ ihe dịrị onwe ya. Etu a ihe ji wee mmadụ ga-atụ akụ iwee ghọta ihe bụ ihe dị iche na iwe ezigbo onye ọdịnala na mmadụ ime odogwu n'ọrụ onwe ya. So ihe ndị a ka ụfọdụ ndị nna nna gị ihe esi gị nwa na-ene m anya melụ. O mesizie nyewe nsogbu na vileji, mgbe anwa ijezie asị gị nna ihe nna gị melụ, ijezie na-etikpo obi ndị ichie. Ọ bụrụ obi ndị ichie dị responsible. Obi ndị ichie ndị dịrị ihe dị responsible bụ na o nwere nna gị maọbụ nna gị ha maọbụ gị nwa na-ene m anya jere daa ajọ ọgwụ wee bute ihe na-esi m, ọgwụ nwanyere ihe na-esi m. Ịghọtara ya? Onye nwa bụ ihe bụ nsogbu. So ọ bụrụ pịọ ọdịnala nna gị maọbụ nna gị ha mere ihe bụ nsogbu, maka na emere ndị a n'aka kwụ ọtọ and onwero mmadụ ọbụla egburu maọbụ enyiri wee debe obi. Onwero mmadụ ọbụla enyiri na ana wee dọọ ọta a na-akpọ okwu ana dị na ngwuru dị iche iche. Ịghọtara ya? Kama na ọzi ajọ ọgwụ ma obi nna ha ụfọdụ ga-etinye aka na ya ka ha wee bụrụ odogwu ihe bụ nsogbu. So ọdịnala bụ spirituality n'ọrụ onwe ya, bụ ofufe ọfọ na ogu ga-emegide na onye a, maka na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Ihe ọbụla etu si wee sị ka ọ dịrị mmadụ ibe ka ọ ga-esidere gị, onye a bụ ọdịnala Igbo. Ịghọtara ya? So enwere convenant nna gị ha nwere utu ụmụ mmụọ wee hibe those family altars anwa gị nwa bụ onye eriri eri ji emebie. Ifuru obi a n'ime nna gị, obi onye ọtọ na-ewuwe na famili ọbụla bụ ọgbụgba ndụ nkwekọrịta ndị nna gị ha na ụmụ mmụọ. Enwere ọfọ sienu, obi a dịbe nna gị nwere ọfọ. Ana ngwuru ebe a dọrọ ana ngwuru nwere ọfọ ana ngwuru. Ịghọtara ya? Okwu mmụọ niile adịsị na be nna gị nwere ọfọ sienu, mana eriri gị rie front and back.
ije kpọta ofu ofeke bịa ọsị ụnụ ọkwụ ụnụ si ya mee ọjụ ụnụ ọkwụ ụnụ niile ekwekọrịtara ka akwatuo ọgbụgba ndụ a ụnụ asị na ụnụ kwesịrịkarịgo o were nnu na mmiri na-efekasị na kọmpaụndụ na ofekọsịcha ọsụrụ ngwa butewenye ọkwụ ụnụ ji aka ụnụ ebute ọ naruo obi o were akwadocha onwe ya ahụ sị na ihe ya mara ya amụ ya n'ọkwa ihe ụnụ kwuru ihe ọka o nyere ụnụ aka wee mee ịghọtara ya ọ bụrụ ọnya bụrụ ọ bụgoro na ije ebe Mbaka ma ọ bụ ndị ọzọ ndị eriri eri na-eje gasị n'obodo dị iche iche sị na ha na-emebi okwu mmụọ ha ma eji aka ha metụ pii dị ya ọ ha na-efe nnu na-efe mmiri gị nwa ji aka na-eburu emechia ọkwa aka pilot na ọ nara obi ya ọ gbasara ya n'ọhịa unu metara kwuru na ya ma agba akpụ nkọrọ bịara nnapụ begide bugalụ ịghọtara ya ọ bụgoro ndị na-akpụ alụ onye bịa akpụcha arụ na famili gị ụfọdụ na-ewere ihe kee n'ukwu enwere so many ways esi eme ediwe mmakọrọ ya na ọ bụrụ dibịa ka ewu mana ọ na-apụ na n'ozu odo ụnụ ọ sị na ihe ya mara ya amakwa ya na ya ma agba akpụ nkọrọ bịara iwe nnapụ bugalụ ịghọtara ya ọ lụghị ọrịa denụ o nwezie konsekwensị pụtara na ya bụ ọrụ ọ lụrụ ọ dịrị ụnụ ọ narie ịghọtara ya so gịnị ka m na-ekwu maka ya ihe m na-achọ ịkọwara gị bụ na ihe ị kwesịrị ịma bụ gbasara convenant ka m makwarụ gị atụ ndị ma nkụzi ma na nna like ihe ọmụmatụ ihe m ji ama atụ bụ na ichefuo ihe m kwuru lota atụ mma o nwere ndị a na-akpọ ndị Juu ụmụ Izrel ka nwere ha maatụ ndị Juu a bụrụ nọgidere one day maka na ha nwere ndị ilo gbara ha okirikiri obodo dị iche gbara ha okirikiri ha wee sị na ndị ilo na-asịkarịrị wee sị Chukwu okike kere ihe a ga-eme ka ọ bụrụ ha nna ka ọ na-echekwa ha n'aka ndị ilo gbara ha okirikiri etu a nna nna gị ha si wee kpọtuo ụmụ mmụọ wee sị ụmụ mmụọ biko na-echekwa anyị na-ahụ m ofu nwa na-echekwa anyị n'aka ndị ilo na-asị ịmana mgbe gboo polisi adịrọ kọtụ adịrọ ihe nwere survival of the fittest mgbe gboo mgbe ezi dị n'ụkwụ ụkwa ọ gwara ụbọchị nna ajụ nna m ajụjụ ya kere ihe kpatara ụfọdụ famili nwere nnukwu ala karịa ibe ha ọ sị m na ihe mere n'ụlọ nwere ụfọdụ famili nna nna ha ma ọ bụ nna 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 kere ezigbo ike bụrụ odogwu ụfọdụ na-etu anwa nụrụ ụba nwaanyị ụfọdụ gaji ike anwa chụsaa ndị mmadụ ị na-anya na gị na ya bụ agbata obi iwe onye ụjọ ị na-arie ị na-adari ọ na-akpakọ n'ala ụlọ ịghọtara ya o mere o ji eme ọkanga nwee nnukwu ala mgbe gburugburu a nwere ike n'ụtọ n'iwe onye ụjọ anwa abịazie ihe gha egwu ị narie o nwere ike bụrụ onye na-agba nta n'obodo nwa n'ụtọ n'obodo anwa na mgbe ahụ na ana juru ebe niile nwere ihe eji a na-eme iwe riloketie ebe ị na-eji agbawa nta iwe kpọrụzie gị na ezinụlọ gị wee narie n'obodo anwa iru ebe anwa nationalize ya guys ibirizie ebe a permanently for life ọ bụrụ gị ana gị ebe ọnwụ na ị nwere ike ịfe amụgwụ bụ ana gị etu a ka ana dịgboo maka na ndị ọbụla bịara abịa n'odipendịrị ndị bụ ụzọ bịa ịghọtara ya etu a ka ọ dịgboo so mgbe anwa ngwa na onye a gara ewo ka o si be nna ya pụọ ka ọ kwado nri ka anya bụ ọkanga wee kpakọrọ ana niile o kwechiri si na ya ma agba ọsọ na be nna ya ihe ọ ga-emezu iwu ọ kpọtuo ọta kpọtuo ụmụ mmụọ si mmụọ biko ha chiwekwa ya chewe ezinụlọ ya na ya agba ọsọ na be nna ya na-akpọrọ ya agbanwe ebe iji eji ọkpọkọ ụmụ mmụọ si ya chekwa anya na ezinụlọ ya n'ọlụlọ ike a ga na-eloyi na nlopụ agha adị na ọnwụ ama adị onwezi ọgbụgba ndụ o hibere uche ụmụ mmụọ ụkwa ụmụ mmụọ nkwa na ụbọchị eji eme agwụ na ọ ga-abịa na-egburu ha otu oke ọba okwecha ụmụ mmụọ nkwa ndị ọ na-emebie ma na-emegidezie ya onwe ka esi chọọ nwoke na nwoke adọrọzi na nwoke arabago Chukwu ofu nwa ya nwere ike iwe ofe ka onye eriri eri ọ bata ọ dara ọgbụgba ndụ niile na nna ya nwere eji wee chekwa ngwu nwee ọmụmụ dị ọmụmụ nwoke dị ọmụmụ nwaanyị dị ọkpọrọ ha niile n'aha niile n'iyi maka na eriri eri ka mmarụ ga-atụ aṅụ na ngwa na nkwụ na-abịa ọ ụdị ihe na-eto a mere ndị Juu wee sị Chukwu okike ha na ha gbaa ndụ ka ha ọ na-echekwa ha n'agha Chukwu okike wee sị ya na ekwe na kọndishọn bụ na ha ga-edebe the 10 commandments bụ iwu natural laws a gwara gị ọ bụrụ na ị na-eso nkụzi ma a gwara gị na 10 commandments abụrụ iwu ndị ụka na 10 commandment has been there ages
mmakwara gị atụ so na Moses abụrụ onye ahụ onye ize nye 10 commandments mana gwakwa gị na even Moses abụrụ a Christian. Ịghọtara ya? Ndị niile ebe sọrọ n'afọ ha na Old Testament ha abụrụ Christians. So na ikpere Chukwu dịbori bidori n'okike ụwa. Ịghọtara ya? Now 10 commandments yi na-ekwu okwu ya bụ iwu dịbori. O wee sị ha na ọ bụrụ na unu debe iwu ọgbụgba ndụ a na mba echekwaba unu. Ha wee build act of covenant. Ime ihe act of covenant. Act of covenant bụ igbo ọgbụgba ndụ. Ime ihe kpatara eji wee rụ ya the content of iwu ọgbụgba ndụ. A gwara ha build the two shorob, that is cherubins. Yes, cherubin na-abụ ihe akpụrụ akpụ. Oke na nwunye ọsọ ha na ọbụ na ha build ha na-awụ fesi onwe ha. Gwa ha ihe adịgasị n'ime. Gwakwo ha na ogilisi ga-adị ya. Gwacha ha oshi ga-adị n'ime. Ọnya wewuchi iwu a idebe iwu a ọnya kpatara na a na-ehiwe okwu mmụọ a na-enwe iwu a na-agụ then ehibecha ya n'udo na ha chọrọ iji ya wee na-eje agha. Ihe ọ pụtara na ha chọrọ ka a na-ebu ya ebu wee na-eje na war front. Ha wee tinye ya aka ebe wee na-eje n'ihu agha mmadụ ịnọzi ebie tu n'ihu tu n'azụ. Ndị a bụ ndị dedicatri ka ha bụrụ ndị aka ji ọfọ ndị ahọpụta special ka ha bụrụ na ọha ga na-ebu igbo ọgbụgba ndụ a. Aṅụ na ngwọ na nkwụ na-abịa otu ụbọchị igosi na igbo ọgbụgba ndụ a dị ile. O wee ruo otu ụbọchị ha na-akwado ije ọgụ maka na eburu igbo ọgbụgba ndụ a wee ruo n'ihu agha debe ya. Onye ndu ha welie mkpọ ya elu ha na-enwe mmeri. So etu a ka ha si wee na-eturu ugo. O wee ruo otu ụbọchị onye a na-akpọ Uze wee fụ na ndị abụ igbo ọgbụgba ndụ a na ha bụ igbo ọgbụgba ndụ a nọgide ọ dịka igbo ọgbụgba ndụ ọ na-achọ ịda ọ na-achọ ịda n'anya nke gị. Ọ chọrọ ịlụ ezigbo ọrụ ọkwa eziokwu. O wee je tinye aka ka ọ dịshọ na igbo ọgbụgba ndụ a daruru ala. Bible wee sị that man Uze was struck to death maka na ọ chọrọ imetụ unworthy hands. Ọ chọrọ imetụ unworthy hands. Ọ tirie ndụ ya. O nwere ihe ịghọta maka na o nwere ndị akpọrọ ọrụ mana akpọrọ ya o wee je tinye aka wee tụọ ndụ ya. Igosi ụlọ igbo ọgbụgba ndụ a dịle ọkwa eziokwu. Igbo ọgbụgba ndụ a dịrịghị ile ha na-eje na-abata na-eturu ugo na-anata ọkwa eziokwu. Ganyezie na mgbe ha bidoziri deviate from that ọgbụgba ndụ anwa ha na Chukwu okike nwere ha wee nwee ụgba ha wee nwee burulala ha wee nwee mpịawa azụ. Mpịa ha azụ ha bịara mgbe ha bịa deviate from that ọgbụgba ndụ keeping their own part of the agreement. Ime ihe menụ onye a na-akpọ the king of Persia bịara binie. Kedu ndị bụ king of Persia? The former Persian empire gụnyere obodo a na-akpọ Iraq and Iran within that axis. The Babylon wee bịa wee merie ha n'agha because na ha deviatri. Ike ha ji wee dị ebube wee hapụ ha maka na ọ n'ike Chukwu. The Ark of Covenant is ọgbụgba ndụ. Chukwu okike na-agbado ụkwụ na ya wee na-agwa ndị okwu wee na-akụzi ndị ya. Etu a ka ọ dị na ọtọ ọdịnala ọwụ na-ewubele. Ọtọ ọwụ na ọdịnala ewubele. Ọ bụrụ that artifact ka ị kwesịrị ile n'anya. O nwere mmụọ nọ behind it. Chukwu okike na-agbado ụkwụ na that artifact wee gọzie ndị ya wee zie ndị ozi. O nwere ihe ịghọta. Ọ ya bụ ihe na-emenụ. So o wee bụrụ na ndị a deviatri mmụọ wee gbakọdo ha azụ e wee merie ha buru ha niile buru m igbo ọgbụgba ndụ ha. O nwere ihe ịghọtara. Igbo ọgbụgba ndụ ahụ igbe onye adọrọwodi ekwesịrị imetụ aka mana nke a the invaders bịasi merie ha buru ma igbo ọgbụgba ndụ. O nwere onye nwụrụ. O nwere ihe ịghọtara. So that your family altar can only be ile ma ọ bụrụ na ị kwụrụ n'ụkwụ gị na-adebe iwu nke gị. So any altar ga-adị ile ma ọ bụrụ na ị debe your own part of the bargain. So ana m achọ ịgwa na that your family altar why na ọ dịrọzi ile bụ na unu deviatri from idewe your own part of the bargain. Ide Chukwu ụmụ mmụọ na-ehibe ọgbụgba ndụ ehibere. Ụmụ Israel ọ bụrụ ọgwụ abụ onye izu o mere omegwu ụmụ Israel ha deviatri ha wee nwee mpịawa azụ e wee kpụrụ ha ma ha mgbe igbo ọgbụgba ndụ wee nawa Babylon.
icheta nkụzi a ebe ha gụrụ by the rivers of Babylon there we sat down and there we weep where we remember Zion. Efere ya? So ndị ha bịara na be ha wee na-akwa ha emo, ha nọgide ha sị ha ngwa gụọ ọrụ na ya egwu ahụ na-agụ na Babylon eji ha eme karikachọ. Ịghọtara ya? Ewee kpụrụ ha kpụrụ m igbe ọgbandụ adọrọzi ile maka na ha dị viet. Amara m ihe ị na-agabiga. Ihe ị na-agabiga nwere ike ịbụ as a result of family altar emebiri emebi. Maka na ọ bụrụ na family ba altar adọrọzi ile mana ọ nụrụ nwa dị viet from agreement unu kwesịrị idebe, ọnya butere mpịawa azụ. Ịghọtara ya? Mgbe ndị king of Persia dominated ha wee gburu ha kposa ha nọ all over the world wee si na enwerozi ihe dịka Israel na map of the world. Wee were ha kesaa ma na Europe, wee weruzie ndị Arab wee je kpochie the Babylon, wee ndị Arab wee je kpochie the Israel ebe a ha bibu mbụ, wee je kpochie ha. Ọnya kpatara na ndị Israel na-anụ ọgụ with ndị Palestine to date. Ọ 1947 ka ndị America na ndị Europe ji aka ha trace some of the agbụrụ ndị Jew wee buru ha wee je make small space na Jerusalem wee hapụ ha wee nye ha ammunition, ha wee nọbazi ọgụ wee zọtatu obere ebe a ha nọ kịta. Do you know even na Bethsaida dị na Palestine, Bethsaida dị na Bible dị n'obodo ọzọ na another country. Ịghọtara ya? So ewee rie ha till today ha ka na-anụ ọgụ na-develop weapon ka ha wee nwee ike na-azụta oke ha, mana onwere ihe ya eme ka ha recover all their land tiri ha nwee bicha ndụ ha. All that is the consequence of deviating from the original agreement. Ana m achọ ịkọwara gị na ọgbụgba ndụ ọbụla, onwere onye ọbụla kwaturu ọgbụgba ndụ na-enwe udo. We have modern peace. Isi ga-ada abụghị aja aja till the made needful. Ime ihe nwe mawara ga atachọ ka m were ndị Juu anyị na-ewere ụmụ Chineke wee mara ga ihe ha na-agabiga till date for the fact na ha deviated from the ọgbụgba ndụ. Amara m ọgbụgba ndụ enwe na family mana I can tell you na ọgbụgba ndụ for good, for ọmụmụ, for agam n'iru, mana unu deviated maka na eriri unu eri wee gwa unu no idol worship, unu wee mee ya abandon, hapụ ihe unu ji wee dị. Ị ma na ndị a colonize Nigeria, ndị anyarị a colonize China, colonize India, mana China na India jidere okwu ha, jidesi ihe ha ji wee dị ebube. I can tell you for fact that China and India is the highest growing economy as of today. China and India is the fastest growing economy because ha jidere ihe ha ji dị ebube. I nwere ike ịbịa na India ka e gwara ịgụ akwụkwọ ma ịbịa na China ịbịa gụọ akwụkwọ wee sị ha ekwu na maka ọdịnala ha, ha kwuo maka okpukpere Kristian, they will not listen to you. You understand? So ka m gabakwa n'iru ka m masiere gị atụ before nchịkọ. Ọkwa ịma na o nwere onye a na-akpọ Alhaji Aliko Dangote, highly respected Alhaji Aliko Dangote of Dangote Group. Ọkwa ị nwere idea ihe nchọka were mara gị atụ bụ na mma n'afọ ọ ga-abụ mkpọ na Nigeria onye ọbụla agbalị. O wee bụ n'ọgụ abụ nwa ya to the throne, n'ọgụ abụ onye ga-anọchi anya as the next chairman after he must have lived his life to the fullest. O wee bụ n'ọgụ nwa, and before then etu nna gị si wee tọ nta na that's Dangote Group, many things are involved. O nwere business associates, o nwere partners, o nwere shareholders, e nwere banks ndị bankroll all the investments of the company. Now o wee bụzie n'oru gị as the chairman, and echefukwana na that the present chairman Dangote Group entered into various agreements with all the partners, the associates, and the banks. You got that? Now, o wee lụzie gị, ana m achọ ịgwa gị ihe mere na family unu. O wee lụzie turn Ogbuefi with the chairman. Then i wee mee o wee ka ihe ọdụ ka ọ jaghị eme ma ọ bụrụ na nwa Dangote ga-anọchi anya ya mgbe ọbụla o ji bicha ndụ wee rigota maka na eriri eri ọ matọrọ how things work. Ọ mara etu esi wee tọ nta na Dangote Group. O wee rigota wee mee announcement na ya adịrọ interested whatsoever
to honor any agreement you enter in good faith with any partner, associate, or banks. They are not interested. Can you hold your conjure? I can tell you, no paraguay hosting with a very all. Another statement. He is young and what I warning letters from partners, from shareholders, from associates, and from banks to desist from that particular act of irresponsibility, that act of rascality. That's what you are doing, and that is exactly what you did or your father did. That is the cause of your problem. A na-ekwu okwu na ọkụkọ ma ọnụ na nsị ka a mara ka a ga-esi redeem ihe nna gị mebiri emebi. Gị nwa bụ nwatakịrị jekọtazie ofu ofeke ọbịa bastardize everything. Iwere a na-ekwu na ọkụkọ ma ọnụ na nsị iwere ụkwụ na awụga ikwu. Ihe nna achịkọwara gị umere ọbụla ọ bụrụ na nwa Dangote ga-anọchi anya in future wee kwuo ụdị ihe na-etu a, ihe ọzọ ọ ga-enweta after warning letter ụdị warning a anaghị akụgụ na family nwere ịkpa ntị so na o nwere ife na-eme si na ije mountain na ije Zion na ije ebe nwa onye solution. Now ihe ọ ga-eme ha ga-ebido wetara litigation. Mee litigation lawsuit. Ha ga-ebido gbawa akwụkwọ na court because you need deviate from original agreement entered in good faith. And once you deviate, the judgment will follow. And I can tell you, with that internal squabbles, yes, infighting, what do you think that will happen to Dangote Group? Eventually, if this kind of thing happens in real life, the company will crumble because no two kingdoms that fight each other will stand. A ga-eji litigation then will crumble the company. A ga-eji accusing finger. Onye agara onye accuse, onye anasi n'ọgụwa, onye anasi n'ọgụwa. Before you know it, this mighty company will fall. I can tell you know exactly ihe mere na family gị. Yes, gị nwa na-ene m anya. Ọ bụrụ mba gị nwa, yes, nka nna. Etu a ka ọ ga-esi me na ya ihe mere na family gị. Maka na ihe mere n'obodo ọgbụgba ndụ ọmarịcha ọgbụgba ndụ a nna gị ha debere maka na eriri gị nri ị mara ihe ị kwesịrị ime instead of gị nwee na-eweta annual returns to shareholders, partners, enye ndị ebe a enye ndị ebe a emee nwa ogwu emee nwa nọsi ike udo obi adị kọmpani na-aga mana maka ihe na imere ya na-eriri gị eri iwee jeje tinye aka na ikwechiri that equity be ready to lose everything. Oh, yeah, but I need for some great families. When the man who understand how things work, do those things, when the man is no more, don't forget, the canker worms take you over as children. Here now will vanish. You know why? Here but you will vanish here when and they no amoro. Now the engineer here with an hoop. When in the coop. Ha ghọtara na-enwere foundation, ha ghọtara how to maintain that particular foundation. Mana whereby na ha kwụsị iweta returns, then everything just vanish. Ihe ya eme gị just simple. Inwere ike si na obuga no. O nwere ike before you know it, and when some loss, sometimes when like fire outbreak, before you know it, somebody fall or sick. Before you know it, accident will set in. Before you know it, the whole wealth of that family fall. You got that? Ihe kwa ọsọ ya bụ na ndị pay attention and all ihe abụ ihe na-eme some family. Onwe family ya pụta ọsị one family mụ na ya na-ekwu okwu yesterday ọsị m na their father was a great man during his own time. Mana what happens next? Na ije kịta na fence ya na-adakpọ adakpọ because na ndị niile amụtara uwe ewetara ihe niile a wee neghara anya ihe niile wee bee maka na ha believe n'ọnụ ike aka ha. Onye nke wee kesị na ya bụ injinia, onye asị na ya bụ dọkịta, onye nke asị na ya bụ nke a when you need to have the one to have doctor. Okay, because no matter how things work. So here na check one again that agreement here one nagi hame well. That offer will destroy. You must restore it. You must restore it. You know why? You are not permitted in creation to destroy what you cannot create. If you are not interested in any altar
or agreement nna gị ha hibere, you are free to walk away. Ọ bụrụ na a son of Dangote group today decide they are interested whatsoever from the wealth of the Dangote group, or do go one year biko, he walk away. Ọ bụrụ na a family wealth nwere nke anyị ekenye, he walk away, go and make his own. Yes. So, but when he came to that, you are interested in family wealth and you are not interested in paying dividends or honoring the agreements. He went pure was the one year Macare sold him before. Yes, but I thank God that I'm recovered on time. They sold him very in front and back. Oh, when more by your daughter, Macare he name maybe for the bend now. I went there up and down. He me a man ups and down. I had him at that time. He me a man. Ebegidom je gbanwee so name. Yes, etu agwa na ene anya si wee hapụzie uche Chukwu be nna gị zawa uche God. Ịghọtara ya? Je zawazie afọ Williams. Matthew Williams. Chefuzie n'iwu fụrụ ewu ife anyị Okolie before. Ọ bụrụ osiro n'afa. Ịghọtara ya? Osiro n'afa because na ya inheritance na be nna gị ana obi gị ịkadebere ya. You are still connected to the family. You know what I mean? So, what do you have? What do you have? So, if you are not interested, may I is right. But don't destroy what you cannot create. Yes, if you are not interested, may I is right. Madam Mormoni make the they may be open each year. Maybe any family altar will be destroyed. Mark my word anywhere. That is the process. So if you are not interested, you go away, go and lay your own foundation. But as long as you are standing in existing protocols, then, my dear, you must keep the covenant. So if you are not interested in do my obigi, do everything, and go and buy your own anobi. Can you buy it? Can you man on the bone? I also want to do on your play 2 hours on your museum. Money and not check all again. One door will not be very important in keep and therefore when they keep the anywhere crisis. That one did use when we crisis today. So can you not go on here? Upon a natural crisis, E.G. carry whatever, bring condemnation upon yourself. Make sure you keep any covenant. Whether that covenant is between you and human or between you and spirit. You know why you should keep it? Any of one door in a way, even with mad. More so now, no put a witness. More so cooking one, no put ya, put a witness. Also, I have to go on no so now, not the we made the agreement. We have to more no so one. When cause abrogate witness, more so than can abrogate witness. So, what we need deviate from that agreement? Even more so, cash no, I was there when I want this agreement. So more kwesịrị protect ga-eso na amaghị ikpe na ihe abụrụkwa ihe ekwekọrịta na the one no ihe aka ekwekọrịta anọ na ya ka ekwere maka na mmụọ anaghị eri aka azụ ka nkwụsị ebe a mana mara the consequence of not keeping covenant. N'otu isiokwu anyị today, consequence of not keeping covenant. Ka nkwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa mmiri emi send them message na WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672. More 0813 8243 871. 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwuo m okwu ngọzi n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu a. Asịrị m n'ike Chukwu kwa maka meela ụnụ na ụnụ ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Asị m onye chụwa ụnụ ya daa. Asị m ihe ọma ga-emere ụnụ n'obodo ahụ ụnụ na ụnụ eweta ihe ọma pụnata n'ụlọ na-akụrụ ụnụ ekwu onye kpara ya na ọ bụ ụnụ na-agba ka apụ ya mịtara ụnụ mmiri na ajọ mmụọ anyị ekwughasịwe ajọ mmadụ anyị ekwughasịwe n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gaziela ụnụ ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Asị m na ọ bụrụ na ọnwa egburu dị eji wee chụ aja na-emecha na ọ ga-ekwu ome. Udo dịrị ụnụ.